ndị enyi m, a na-ekele gị na-anabata gị na ihe omume nke GCK kwa ụbọchị ọzọ. Nke a bụ oge ịnụ okwu ga-eme ka obi kpalie gị nke ọma. Ahụkwa m na site n'ime ya a ga-eme ka inwe ume ndụ n'ime gị. Ị nụtụla maka ori Gilead? M ga-akọrọ gị. Gilead wụ obodo nke nwere ahịhịa eji arụpụta ori eji agwọ ọrịa. Ọtụtụ ndị mmadụ chọsiri ya ike n'ụbọchị ahụ, mana ozughị oke. N'ụbọchị ndị ahụ ha chọkwara ihe karịrị ori. N'ụbọchị taa Jizọs karịrị ori. Ka anyị kpọbata onye ozi Chineke, pastọ dọkịta Kumuyi, ka o wetara anyị ozi a. Lee akụkụ akwụkwọ nsọ a, akwụkwọ ọlụ ndị ozi isi 10 amaokwu 38. Akwụkwọ ọlụ ndị ozi isi 10 amaokwu 38. Otu Chineke site Jizọs mmanụ, site na mmụọ nsọ na ike, mgbe Kraịst bịakwutara gị, ọ na-abata site n'ike nke mmụọ nsọ. Ike nke mmụọ nsọ a ga-ebibi ọrụ niile nke ekwensu na ndụ gị n'abalị a. Asị m n'abalị a, ọ sị lee otu Chineke site Jizọs onye Nazaret mmanụ, site na mmụọ nsọ na ike. Ugbu a otite mmanụ ọbụla ka onye ọbụla natara site n'aka nna anyị, o nwere ebumnuche. Mgbe Moses natara otite mmanụ a, o nwere ebumnuche. Joshua nwere ebumnuche. Elijah ma ọ bụ Elisha, ha nwere ebumnuche. Mgbe e tere David mmanụ, o nwere ebumnuche. Mgbe Jizọs, mgbe e tere ya mmanụ site na mmụọ nsọ na ike, o nwere ebumnuche. Ebumnuche a bụ ka o mee ihe na ndụ gị, ka o mee ihe na ndụ gị, na ezinụlọ m, na ndị niile gbara anyị gburugburu. Gịnị bụ ebumnuche a? Ya wee na-agagharị na-eme ihe ọma. Ọ na-agagharị ebe niile na-eme ihe dị mma. Dị ka ị na-abịakwute Jizọs n'abalị a, ọ ga-eme ihe ọma na ndụ gị. Ọ na-agagharị ebe niile na-eme ihe dị mma. Jizọs otu ahụ ọ dị echi gara aga, otu a ka ọ dị taa ruo mgbe ebighị ebi, n'ihi na ọ gbanwebeghị. Ọ na-agagharị na-eme ihe dị mma. Ọ na-agagharị ebe niile n'abalị a. Ọ ga-ezute gị dịka anyị na-akpọpụta aha Jizọs. Ọ ga-eme ihe ahụ ọ na-agagharị na-eme n'oge ahụ, ọ ga-eme ya na ndụ gị n'abalị a. Gịnị ka ọ na-eme? Na-agwọ ndị niile ekwensu ji n'agbụ, n'ihi na Chineke nọnyere ya. Etere ya mmanụ site na mmụọ nsọ, ya wee na-agagharị na-eme ihe dị mma, na-agwọ ndị niile ekwensu na-emekpa ọnụ, n'ihi na Chineke nọnyere ya. Ọ nọ n'ebe a n'abalị a. Ọ na-agagharị n'ebe a n'abalị a. Ọ ga-agwọ gị n'abalị a. Ka wụ ihe ọ ga-eme. Ihe ndị o meworo, ọ ga-eme na ndụ gị. Ana m echeta otu nwanna nwoke, aha ya Joseph. O nwere nsogbu a nọ n'afọ 10. Ndị mmadụ ga-ajụ sị, o nwere nsogbu a afọ 10, o nwere nsogbu a afọ 10 jọrọ njọ dị n'ihe mgbu, mana mgbe ọ bịara dịka ịbịa n'abalị a, Jizọs wee metụ ya aka dịka ọ ga-emetụ gị aka n'abalị a. Ka m kpọọ ya ka ọ gwa gị ihe mere ha na Joseph. Ngwa gwa ha. Ana m ekele gị onye ọzọ atụrụ anyị Kumuyi. Aha m Joseph Jatulongi. Obi dị m ụtọ maka ozi ọma GCK a nke na-aga ebe niile. Esoro m na mgbasa ozi ọma
nke mere na Ondo steeti. Enwere m ihe ọmụaka n'ihu nke na-anọ n'afọ 10 agaala m ebe onye ọka dibịa nọ ya sị na ọwa ọrịa post-red. Ana m anyụ mamịrị karịa ugboro 13 ugboro 10 n'abalị, mana abalị 21 nke mgbasa oziọma mege oziọma na Jos dịka onye ọzọ tụrụ anyị Kumuyi ya sị ka anyị tụkwasị aka anyị n'ebe anyị nwere nsogbu a. Mgbe anyị kwupụtara aha Jizọs, nsogbu gị niile ga-agbafu pụọ n'ụzọ. Ma eme nke a ma ala n'abalị a niile, apụkwa m ịpụ nyụọ mamịrị ọzọ, apụkwa m ime ihe ọbụla ọzọ. Ngwa ngwa kwuru elekere anyị 5 m wee litega nyụọ mamịrị. Ọ dịkwa ihe dị ka ịnyụ mamịrị ọzọ. Malite ụbọchị ahụ ruo taa, ana m enwekwa ihe ọmaka n'ihu ọzọ. Ana m anyụkwa mamịrị dị ka m si anyụ mgbe gara aga. Ana m ekele Chineke maka mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ. Ekpere m nye Pastọ Kumuyi bụ na ọ ga-aga n'ihu ị na-agbasa ozi ọma ka ndị ọzọkwa wee rite uru n'ime ya. Amen. Ihe Chineke mere ya na ndị ọzọ niile abalị a ọ ga-emere gị. Ọrịa na-anọ n'ọtụtụ afọ ọ ga-agbafu. Ihe mgbu, ọrịa, ntaramahụhụ site na mmetụ aka nke Jizọs, site na ịdị mma nke amara ya, ọgwụgwụ ya wee na-agwọ mmadụ niile ndị nwere nsogbu. Onyenwe anyị ga-emere gị ya n'abalị a. Amen. Ike Chineke na ịhụnanya Chineke dị mgbe niile ịzọpụta gị, ịgwọ gị ọrịa, na ịnapụta gị n'ike niile dị iche iche nke na-achọ igbufu ndụ gị. Mana ọ dị mkpa na ị ga-abịakwute Chineke na nkwuwa okwu ịnata enyemaka n'aka ya. Ma tupu gị nata enyemaka n'aka Chineke, ị ga-ebu ụzọ kwere na Chineke bụ onye kwesịrị ntụkwasị obi. Ọ na-akwụghachikwa ụgwọ ọrụ nye ndị ji obi ha niile achọ ya. Ka oge nke gị, welie aka gị elu n'ebe ọbụla ị nọ. Ka otu nzọpụta na-esi abịa, ka ha rabụ ndị nara ya, ha ka o nyere ike nye ha ohere ọma ịbụ ndị ikom na ndị inyom nke Chineke. Nye ka ha rabụ ndị niile kwenyere n'aha ya. Welie aka gị elu, gosipụta na ikwere na Kraịst nwụrụ n'ihi gị. Ikwenyere na Kraịst wetara gị nzọpụta. Ikwenyere na amara Chineke ka na-ekpuchite mmadụ niile na ọ nọ na-echere gị ugbu a. Ọrụ na ị na-eweli aka gị elu, biko guzo n'ụkwụ gị ka m wee kpere gị ekpere. Ị na-eweli aka gị elu ugbu a, isi achọrọ m nzọpụta, achọrọ m mgbaghara ugbu a, achọrọ m ndụ ọhụụ a ugbu a site n'aka Onyenwe anyị. Achọrọ m inwe ya site n'aka Jizọs onye wetara m nzọpụta. Guzo n'ụkwụ gị n'ebe ọla nọ. Nzọpụta na-abịakwasị gị ugbu a. Amen. Welie aka gị ahụ elu dịka ị na-eguzo ọtọ. Nna anyị, n'aha Jizọs, ana m abịa n'ihi ụmụnna niile ndị na-eweli aka elu na ha chọrọ nzọpụta gị, ha chọrọ mgbaghara gị ugbu a, nwere onwe gị ugbu a. Ha chọrọ ka ndụ ebighị ebi abịakwasị ha ugbu a. Ha wee si na mmehie ha pụọ, wee bịakwute gị ka ịzọpụta ha. Ana m ekpe na nzọpụta gị ga-abịakwasị ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe maka mmadụ niile ndị nwetara amara gị, amara buru ibu, amara dị ukwuu, ga-abịa nye mmadụ niile n'aha Jizọs. Ana m ekpe na amara ke na-apụta nye ndị a niile guzo n'ebe a. Ana m ekpe na ọ ga-eweta ezi nzọpụta
mwụga nke ndụ na mgbanwe nke ndụ nye mmadụ niile ugbu a n'otu ntabi anya n'aha Jizọs. Ana m ekpe na mmụọ nsọ ga-agba ama n'obi niile na ugbu a na ha bụ ụmụ nke Chineke. Anyị na-ekele gị onye nwe anyị maka ọzịza, anyị na-ekele gị maka nzọpụta. Anyị kpere n'aha Jizọs. Nna anyị, n'aha Jizọs, anyị ma na ị bụ Chineke nke nwe ike niile, Chineke ji ike niile, n'ebe ị na-apụrụ ime ihe niile. Chineke, ndị a niile na-ele anya, ha chọrọ ihe ịrịba ama gị ka ị metụ ha aka. Ana m ekpe ka mmetụ aka ihe ịrịba ama gị na-arụ ha ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla wụ aha nke ọrịa ha, ihe ọbụla wụ aha nke nrịanrịa ha nwere, onye nwe anyị, anyị maara na aha nke nsogbu a, aha Jizọs bụ ihe ga-arụ ọrụ na ndụ ha. Ana m ekwupụta aha Jizọs a megide nsogbu ha, megide nrịanrịa ha, megide ihe ọbụla wụ ọrịa na nsogbu nke dị na ndụ ha, ka a gwọọ gị n'aha Jizọs, ka a napụta gị n'aha Jizọs. Onye nwe anyị, anyị maara na aha gị karịrị aha ọzọ niile ọla. N'agbanyeghị aha nke nsogbu ma ọ bụ ihe mgbu ma ọ bụ ọrịa, anyị na-ekpe n'aha Jizọs a ga-akwatu ihe niile ugbu a n'aha Jizọs. Ana m ekposara ha ọgwụgwọ ugbu a, nnapụta nye mmadụ niile, nnwere onwe nye mmadụ niile, ka a gwọọ gị ugbu a, ka a napụta gị n'aha Jizọs. Onye nwe anyị, na-ekele gị n'ihi na anyị ma na ịzawo. Aha bụ Jizọs ọ pụghị ịda. Ana m ekpe ka emee ka o guzosi ike na ndụ gị ugbu a. Anyị kpere n'aha Jizọs. Emezuwe ya. Asị m na emezuwe ya. Anyị na-ekele gị n'isonye anyị na GCK nke a. Amaara m na onye nwe anyị gọziri gị na o zutere gị n'ụzọ dị iche, ebe iji wee ndụ gị nye Jizọs Kraịst. Ị ga-ahụta na ọ nọgị nso mgbe niile, n'ihi na ọ bụ enyi nke kachasị nwanne ukwuu. Biko mee ka anyị mata otu ozi a si metụta ndụ gị site n'ịkpọtụrụ anyị na ebe nzirịta ozi nke soshal midia dịka Facebook na ndị be ya. Ọ bụrụ na Chineke agọziwo gị na ozi ọma nke taa, anyị na-arịọ ka ikesara ya ndị enyi gị site n'igwe Facebook. Ọ ga-adịkwa anyị mma ka izute anyị na www.gckhq.org/connect, ebe ị ga-enweta akara ngwa na ngwongwo n'ihe ederede ga-enyere gị aka ka ị ike bie ndụ nwa Chineke gị nke ọma. Chineke gọzie gị maka ịnọnyere anyị n'ụbọchị nke taa.